Chakpi! Woo! Akụkọ m ga-akọrọ unu. Biko kọọrọ anyị ka obi dị anyị mma. Akụkọ m ga-akọrọ unu tata bụ maka akwa eke. A sị na asaka lie awọ, ọ jụọ m. O nwere ofu oge afọ n'oge gboo, enwe ofu nwaanyị afa ya bụ Oye. Ọ dị ime, ọkwa n'ogbenye. Ụbọchị a agụụ akwa wee gụọ ya rinne, mana o nwere ego o ji ego akwa. O wee jebe n'ime ọfịa ka o jee chọọ akwa. Ka chi ya si wee melie, o luru ana na-achọ, o wee fụ akwụlọ akwa juru n'ime ya. Mana onene akwa anụwa abụrụ akwa nnụnụ, ọ mara ụdị akwa dị ife anụwa, ọ gbagwojuo ya anya. Mana etu akwa si wee na-agụsi ike, o wee were ofu wee naba n'ụlọ. Ọ na-alụo n'ụlọ wee were akwa anụwa sinye n'ọkụ. O sie ya, sie ya, sie ya, akwa ekwere eghe eghe, akwa dịka rọba. O wepụta ya tinye na ikwe, ọsụbịa sụbịa sụbịa, akwa ekwere agbawa. O were aka odo kụbịa ka ọ kụlie ya, akwa nọdụ etu ọ nọ. Maka n'ifi na agụụ akpịrị akpịrị akwa anụwa na-eme ya, o wee were ofe ọkwụrụ wee noo ya bụ akwa. N'oge afụkwanụ ka ife ọ na-amarọ bụ na akwa afọ onulu bụ akwa eke ide mmiri dị nsọ. Ọ n'oge a ka eke ide mmiri jebelu ịchụ ije wuo arụ na mmiri, ka olukwu ebe a ka ọ kọta azụ. O wee wụsị arụ, kọtasị azụ, wee na-anazi naluo na akwụ ya, wee nene akwa ya, ọ gụọ ya ọnụ. O wee bụ o wee gbakasịa ya arụ ka ọ fụrụ na ofu efurugo, na mmadụ abịago wee zuru ofu. Ee, o wee tie sinekwa na anya o ọkwa akwa mgbasa n'anwụ, ee, akwa mgba n'anwụ ka mmadụ bịa wee zuru. O wee gụba ukwe, na-agụ ukwe, na-agụ ukwe ya, ka o wee jee chọba nwa ya ezuru. Akwekolima, akwekolima, dolimaimai doli. Akwekolima, akweke olima, dolimaimai doli. Akweke ntọgbọlụ n'anwụ n'ozuro, dolimaimai doli. Akweke ntọgbọlụ n'anwụ n'ozuro, dolimaimai doli. Akwekolima, akwekolima, dolimaimai doli. Akwekolima, akweke olima, dolimaimai doli. Akweke ntọgbọlụ n'anwụ n'ozuro, dolimaimai doli. Akweke ntọgbọlụ n'anwụ n'ozuro, dolimaimai doli. Ọkwa n'oge a ka Oye nọ n'ụlọ, akwa anụnwa o nuru wee na-edide ya afọ, na-edide ya obi dịka ọ ga-agbọ. Ọ na-edide ya, ọ nọkwatara ọsị onwe ọkwa ụsa akpịrị imelie ka o jee welu akwa ọ na-amara ife ọ bụ wee jee noo. Ee, ọsị akwa nke anụnwa ya nụ, ọgụbịa n'ukwe si ya bụ weta akwa anụnwa, ya sie esie, okwerọ, ya sụọ ya n'ikwe, okwerọ, ya were akodo, okwerọ, ya wee weluzie ọkwụrụ wee noo ya, ka ife ọ nọ wee na-agụlụ onwe ya. Nwanyị ime ndo, nwanyị ime ndo, si n'ọkọ jụ, sụọ n'ikwe jụ, kwụọ n'odo jụ, were ọkwụrụ onwe ya, were ọkwụrụ onwe ya. Nwanyị ime ndo, nwanyị ime ndo, si n'ọkọ jụ, sụọ n'ikwe jụ, kwụọ n'odo jụ, were ọkwụrụ onwe ya, were ọkwụrụ onwe ya. Oge azi nne anyị eke ide mmiri wee bido kpọba nwa ya. Ọ na-akpọ nwa ya, nwa ya, nwa ya dị n'ime akwa wee na-aza ya oku n'ime afọ Oye. Ọ na-aza ya nwantịntị nwantịntị. O wee solu ụda ụda nwa ya afụ na-aza ya, ọ na-akpọ ya, ọ na-aza. Ọ gbala ọsọ na-agbaji obodo, ụda afụ na-eriwanye nne. O wee gbalụ. Oge o lubere n'obodo, ndị obodo wee gbapụta fụ ka eke ide mmiri na-agbazikwa ọsọ. Nke a bụkwa eke na-eji nwayọọ nwayọọ na-akpụ ka eze nwaanyị. Ewee fịa ka ọ na-agba ọsọ, fa wee gbapụta. Onye isi obodo, ezefa, wee jụọ ya sị ya, "Nna anyị, ọ dịkwa na mma?" Ọ sị ya mba, na o nwere onye zuru akwa ya. Ọ gbalụkwa na-aga, ndị obodo sonye wee gbalụ. O wee gbagide wee luo n'iru ụlọ be Oye wee kwụsị. Ei, akpata oyi wee nwụọ ndị obodo. Onye isi obodo wee bịa n'iru, wee bịazie wee kpọọ Oye si ya pụta, ya pụta ka ọ bịa zaa azịza. Oye wee pụta. Ọ pụtara na maka akwa anụnwa na-enu na-enu ya n'obi. Ọ pụtara na wee gbọpụta akwa anụnwa, fancha wee kụja. Onye isi obodo wee baala Oye mba, balia balia, basịalịa mba, wee sị ya na ịmana sakosa lie awọ ọjụ nri n'ife afọ mechibidoro iwu. Ọ ife ndị mmadụ na-achọ ime, ọ ife na-agụ agụụ, mana nke a anabatala anabata, ọ da agụkwa agụụ, na asị na ife ọjọọ na-atọ ụtọ. Ya oge ọ gbọsịrị ya, ee, nne eke idemmiri bịa welu akwa ya, kpụrụ ya ka ọ pụọ. Ndị obodo wee maa na eke idemmiri adịghị nsọ, na o mee ife ife ọ ga-emefe, ọ ga-adị egwu. Fa wee yọọ ya si ya biko, na ife mere unu bụ na arọ ga-aga nnọọ ofu arọ na ndị obodo ga-enye ya na ụmụ ya nri, maka fama na Oyi enwere ego ọ ga-eji wee nyefa. Fa wee sị ya na ọfa ga-enye ya nri. Eke idemmiri wee kweta. Onwezi ife o mere ndị obodo, fa na eke idemmiri wee bibiekwa ọfụma wee luo echi. Chakpii wụọ. Ife mmụta dị n'akụkọ anụ a bụ na akpịrị ogologo jọrọ njọ, akpịrị ogologo, maka na ọ na-ebute izu ori. Ọ ya ka eji asị gị nwee obi afọ ojuju. Chakpii wụọ.